From here, imagine Nnamdi Kanu dedicated to the Biafran struggle. Onye ọbụla ga-question ata ndị mmadụ maazị Nnamdi Kanu biko nga ịpụta enwe onye fọsụrụ gị nga ịpụta si ga-lead this struggle. Ọwụdụ mmanya ị ga-aga ya nga Mandela nọ 27 years. Maazị Nnamdi Kanu ihe ka nọ 5 years and Mandela chi na nga na-apụta weta freedom ndị South Africa. So before gị chi na nga apụta ị ga-eji Biafra apụta ihe gbara ya. Mana ihe na-ekwukwe n'ụwa Igbo mụrụ n'anya Maazị Nnamdi Kanu asị ya na-erelease ya enye gị ya Biafra ya apụta. Mana na ihe ahụ Ikenga Uruegu na-ekwu na Maazị Nnamdi Kanu chọrọ scam ndị Igbo. Maazị Nnamdi Kanu eje nwa ya ọgwa gị ihe a na nuisance na post on social media with ndị autopilot. Ọ na-eme ihere and nke a show na gwa Maazị Nnamdi Kanu enweghị ihere 1 naira. The truth of the matter was ndị IPOB leadership should look at the activities of Maazị Nnamdi Kanu. Ofonye adakọ ha. Ofonye adị vote. A ga-ejere ya letter. Ana m eme na advice to stop this nuisance. Ya na ụmụnne ya na post. Otu aka eji togojo onye agba ya okwu onye agba ya okwu onye agba ya okwu onye agba ya okwu. Ejido ụmụazị gbuchere anyị. Otu a na ndị autopilot nọ na social media na-eti na-agwa ọja ụnụkpọ nnu n'iyi ụnụkpọ nnu n'iyi Maazị Nnamdi Kanu chọpụtachara ụnụ. Otu a ka a ga-esi enweta the Biafra. Ụnụ anọ na social media na-akpọ onye ọbụla iyi. So Maazị Nnamdi Kanu ihe awụkwa downfall gị na topic dị so disgraceful. Ụdị ihe ị na-eme. Lee lawyers ịkpụrụ ka ha ga-agbapụta ha akpakpụrụ n'ime nga. Mụziere postmen na-akwụgharị everywhere. Imagine the disgrace. Akwụgharị nọkọta ndị ọrụ hapụta dimkpa chụmụ hapụta n'airport. Anyị nọ na Anambra airport now. Welcome. Ọkwa na nwaanyị isi pọnkụ na pointed nose. Enwere m 2 topics. Number 1, ndị na-asị that the Nigerian project is a scam. Mmadụ dịka Ikenga Uruegu and Choma Amiris ka ihe akpọrọ that lady na-ekwu na Biafra is a scam. Due to what the ihe ha megoro encounter na ihe megoro and mụ na-ekwu na ihe ahụ an unguided statement and an insult to over 1 million members of IPOB worldwide and more than 10 million of followers. Yes, I'm a believer. I believe in the movement. I'm not a member. And when they do time day, na this IPOB kwete na the movement buribu. For some time na he gani ihe Ikenga Uruegu no n'ekwu, trying hard to prove na this Biafran struggle is on all a scam and na-eji egbuchi ndị mmadụ. Enweghị struggle ana na-egburu ya mmadụ. And enweghịkwanụ struggle na-enweghị ups and down. Amaghị m ihe ha mean by scam or the ups and down. And this IPOB and the Biafran struggle are the only struggle where a kind of corruption involved. Ị gaghị eme ịwụcha nwatakịrị ahụ gị ya fụyala mmiri because na-ewepụta dị tina ahụ. No. Kama na ihe m na-eche ha ga-ekwu na ekwesịrị ịhazi elere anya ihe ndị eji na-adagasị mba and ile anya ndị na-ekwu okwu a mostly ihe m ga-akpọ ya ndị ajụrụ ajụ, ndị na-aghị eze, ndị bịara ịbụ ụbọ. Unu anya unu ga-ahụ na Choma Amarilis ka ọwa Amiris aha nwa ụbọ side chick Maazị Nnamdi Kanu. Side chick ọ dọga nwunye ndị onye ọzọ because as at the time ya na Maazị Nnamdi Kanu na-ayị alụọla agbala nkwụ mee ego Lolo Uchechi ga-eme Kanu. So anụmanụ nke kparị mmadụ ma m ụdị aha m ga-akpọda gara ndị ihe na-eme ya. Ihe na-eme dagala ịpụta na-akọ ihe ọ na-akọ na iyiri dị onye ọzọ gị na ya arụ ọrụ mgbe gị na ya na-arụkọkwa ihe ịfụ na gị na ya soro ọdị ọrụ gị ghọta ihe ọ na-eme ghọta na ọ na-eme scam gị mechi ọnụ gị at that time gị ma na onye a na-eme scam gị so ya haziere ya dị scam gị na ya na-edine maka tọọchị mgbara ahụ ịfụ na amagide mmadụ na be Maazị Nnamdi Kanu ha amadụrụ ya ịfụ sef na enwere mgbe ọ debe gị ahụ na a ga-alụ ya alụ sef kama na enweta ihe mere na o ji wee muvuo. Ọnwụ na ya bụ nwa nwere ihe na-enwụjọ mmiri ara afọ kwesịrị gawara onwe ma na ihe ịla Maazị Nnamdi Kanu mere enyi ọkwe na-aghọta ihe awụ ihe ndị bekee na-akpọ she is a scunt woman. She's a scunt woman. Yes, ọ ihe m ga-akwe ịghọtago. So mama ọwụgodo na Maazị Nnamdi Kanu wụ onye isi ndị IPOB nwere otu o siri mehie. IPOB is there to take care of it. But now we are na Biafran struggle is a scam. Here blackmail and also equal duty.
So ihe Chioma na-ekwu na Igbo niile kwadoro IPOB na-etinye ego na ya amaghị ihe a na-scam anyị. So which means also bido the scam. Mana ihe Chioma na-akọ ọkọwazi anyị nke oriri na nke o benefit, because the scamming on na-ekwu Maazị Nnamdi Kanu megara Maazị Nnamdi Kanu mere the scamming together, because according to her, ha work together. And I yes. So because ha no na-ekwu ihe ha na-ekwu agba nkịtị ya dịka na otu m na like to this Biafran struggle ANC. Onye ọbụla ga na ANC gba ANC touch enweghị ihe dị iche. So ihe dị iche ugbu a na-awụ onye isi ndị IPOB bụ Maazị Nnamdi Kanu ji aka na-aghasazi IPOB. Ga ha nga no transfer ga kọ n'isi n'aza. No Maazị, otherwise IPOB is even stronger than ANC. Ahụbeghị m ebe onye isi na-eji aka ya build a parallel group to fight his own group. Ahụbeghị m ya n'ụwa. Now, ihe Chioma na-ekwu ị na-anya in that aspect oyi na-eziokwu ọ dịka Maazị Nnamdi Kanu bịara scam ndị Igbo. Eziokwu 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 kwuo onwe ya from analysis Chioma na ihe Maazị Nnamdi Kanu na-eme now. Ọ dịka Maazị Nnamdi Kanu true ọ scam ndị Igbo, because ilekwa ihe ụmụnne ya na-eme ha were as a family business, and then ọ na-eji oji from prison. Enwebeghị oji ọbụla o jiri gosiri na ihe ụmụnne ya na-eme na ihe ndị lawyer na-eme na Simon Ekpa agbakwere ya n'ahụ na ya dị against them. So in my own opinion, Chioma had the right, Ikenga Uruegu the right, even Ijele the right na the analysis ha na-enye Maazị Nnamdi Kanu. Uche ihe ịhụrụ ọ na-eme ugbu a werezi aka ya na-adọlishi IPOB nọrọ na nga si asatọla leaders of IPOB. Yes. So all ga-adị mma ka bịa disassociate IPOB from ndị a na-ji ya na-eme scamming, and o ruole mgbe leadership of IPOB should rise and take some decisions to clean IPOB up. IPOB adịgo bigger than Maazị Nnamdi Kanu. Kama na-eme nwe na ndị DOS na ndị IPOB gbara Maazị Nnamdi Kanu nkịtị ya na-atọsasị the group. Now ndị na ha mekọrọ ihe maybe ghọtara ụdị mmadụ ihe ọ bụ bịazie na-achọzi ịkọwa na ndị Igbo niile kwetara n'ihe ugbu a na-eti ego na-eti effort as so they are being scammed by one man or washi. Kama na ihe dị iche wụ ụdị grip na ụdị respect ndị IPOB na otu ndị IPOB si buli Maazị Nnamdi Kanu elu mere ya they can't even take a decisive decision even mgbe ha hụ na Maazị Nnamdi Kanu na-agaghị ụzọ, and ha nwere ike imegide ihe a aghasa ahụhụ ndị Igbo tara. And Maazị Nnamdi Kanu, from every indication now, all the quality they sacrifice anything to leave prison, because all the court is in a hurry to leave prison. Mind you, I'm na court, so I'm not him to question it. On a court to say that I will not leave this prison without Biafra. Actually, my education here Hanaka, Maka, then I'm a quality or what put I Biafra, Pata, one of the one, and release them as a name, the Kalia Piak, but I can't Biafra, Patawa. I'm not you. I don't come now because Ikenga is becoming too shameful, to be honest, and the man now this is so disappointed, and all we hear. Now after Maazị Nnamdi Kanu chapter shromo mad ndị soro kwenye na ya kweshi ike ụfọdụ nwụọ knowing that ha ga-anwụ ha na-anwụ they happy nwụnụ maka ha feel na ihe sacrifice ha ga-eme for Biafra bịanụ. Lekwe ihe Maazị Nnamdi Kanu na-eme na social media chịpụtasha hungry people ha jide na-disgrace ndị Igbo na social media just like I had to sasha IPOB. When I be when much time to spend this night. I just remember feeling like I'm gathered alive. I've been pretty busy since. And I'm running on my site. Now, Igbo niile in a no long time. And when they I hope that for that was IPOB.
and I'm sure na Maazị Nnamdi Kanu ga-believe na onwe n'ihu ọ pụtaghala ọgba aja aka like this oriọma aka like this ndị mmadụ isi. So which means from ihe na-eme na Maazị Nnamdi Kanu adịghị dedicated to the Biafran struggle. Onye ọbụla ga-akọ echi na ndị mmadụ macha eziokwu ịpụtakwuo ndị niile awụjishi na social media apụta na-akọ nonsense. Onye a ga-awụ ọkụ for me. Mandela nọ na nga kwechiri sị kama ya nwụọ na ya ga-enwetarịrị freedom ndị be ha. Onye mmege Maazị Nnamdi Kanu expect ime ọ dapụta na-ekwucha anyị ntị release enyi ya apụta bịa mee gịnị? Ọ ga-eji Biafra lọta. Yes, Maazị Nnamdi Kanu ga-eji Biafra lọta. Ego asị no IPOB n'ụgbọ na-achị isi na Maazị Nnamdi Kanu onwe ya. Ịma how many billions of naira pass ala through IPOB ọ Maazị Nnamdi Kanu onwe the money. Na ihe ndị mmadụ ji ewetachi that money o ka Biafra bịa. Anyị ga-adị Maazị Nnamdi Kanu ya na ụmụnne ya because a na-akụ ụmụnne ya ọnụ ya na ụmụnne ya kụsha that money. Asa akpara ya ahụ nọ na nga ọwụ naanị ya nọ na nga. Ọ na-ezole autopilot ọrụ ya mma anyị nụwa ọgụ ga nwee ga ya ọkụ autopilot o nwekwe ndị otu ya ga-mee Simon Ekpa anoint. Simon Ekpa anoint mere anoint ọkwa direct ha kwesịrị ijikọ aka ọnụ with ndị IPOB. Ha na-eleke ndị IPOB ọgụ ka ndị IPOB na ndị autopilot Maazị Nnamdi Kanu create na-alụ kemgbe ọkwa nọ na nga. The truth of the matter na ọnwụ na ndị Igbo enwebeghị ike ịchọpụta na this very DOS, the very strong team up nye ha every necessary support. Ọ gaghị work. Ndị nọ na social media ugbu a na-alụrụ Maazị Nnamdi Kanu because even IPOB as his member self anaghị ege ihe a ha na-akọ. Ọzọ ndị autopilot nụ wụsị ndị ọ ga-akụtacha n'ụra. Mana the truth of the matter ụlọ ọja anụwawo na social media nga ka ha ga-agwọ bie ma ha ma ndị 100 men maka na ndị Igbo anyị emepela anya. Mụnwa I get my chest so na nke Simon Ekpa na n'inyo ọ ga-eme anyị again. So Maazị Nnamdi Kanu biko nga ịpụta enwe onye fọsụrụ gị nga ịpụta si ga lead this struggle. Ọwụdụ mmanya ị ga-agara ya nga Mandela nọ 27 years. Maazị Nnamdi Kanu ihe ka nọ 5 years and Mandela chi na nga na-apụta weta freedom ndị South Africa. So before gị chi na nga apụta ị ga-eji Biafra apụta ihe gbara anyị because abịa n'ụgbọ a na-release enyi dị Biafra ya na Nigeria ka ijize ka ihe bagen because ihe m na-elekwa anya ga-eme ugbu a na ya dron surprise oru echi Tinubu release Maazị Nnamdi Kanu because otu ọnụ hụrụ Peter Obi si pụta na tsunami Tinubu knows what is at stake and the expression ya nwere ike bịa ka release Maazị Nnamdi Kanu. Mana ihe na-ekwukwe n'ụwa Igbo mụrụ n'anya Maazị Nnamdi Kanu asị ya na-erelease ya enye gị ya Biafra ya apụta. Mara na ihe ahụ Ikenga Uruegu na-ekwu na Maazị Nnamdi Kanu chọrọ scam ndị Igbo mana ndị DOS a now adị m sure na ihe o ji na-achụgharị ndị DOS a na-akpa ka etisa ha ọha ekwe ya news de ihe n'anya ha sị na m hụ na anọ DOS ọrụ ma mgbe m na-eso ụmụnne ya na-aga eripọtụ nke ọ nọ na nga anaghị m ndị DOS ọrụ. Ha sị na m na-arụ Nigerian gọọmenti ọrụ ma mgbe m na-agba moto m shapụja mee t-shirt bute mgbe a na-ele Kanu gọọmenti ga-ripọtụ ya anaghị m ndị DOS ọrụ. Mgbe m na-aga n'ụlọ na-eripọtụ aka na-awụ ma ndị autopilot onye ọbụla anaghị m ndị DOS sef. Onye mee m ji ma ndị gbara m ọkpana na DOS Maazị Nnamdi Kanu. And let me tell you ụnọ like ụnọ so na mmiri bụ ọnụ ikwikwi ụnọ like ya ụnọ so na mmiri bụ anya ikwikwi ụnọ like ya ụnọ so mmiri bụ imu antelope. Ụnọ hụrụ eziokwu ma m ga na-ekwu ya ọsụtụ ga-asụgbu unu nwa Lolo Nneka Chimezie awụrụ m onye IPOB awụrụ m autopilot mana ịhụ ihe Simon Ekpa mere anya ga-eme anyị again. Maazị Nnamdi Kanu eje nwa ya ọgwa gị ihe a na nuisance na post on social media with ndị autopilot ọ na-eme ihere and nke a so na nwa Maazị Nnamdi Kanu enweghị ihere 1 naira. Ọnwụ na ihe na-eme na social media na ị na-ahụ ya na ọ ga-ahụ ịhụla ndị 100 men ọ dịghị mma ndị achị na IPOB gị hụọ ha wee na social media ọ dịghị mma. Ihe ọzọ mere ugbu a na gị gbapụ ndị autopilot ha nọ na social media na disgrace ndị Igbo. The truth of the matter wụ
the IPOB leadership should look at the activities of Mazi Nnamdi Kanu. Ofonye adakoha. Ofonye adewot. I get a letter and I'm a advice to stop this nuisance. Ya no money na apostle. Ota ka eje to go onya agba yoku. Eju don wa ju bu share ugba na. Ndị auto pilot agbara ala Biafra Liberation Army ha. Onye ọbụla ịhụ nọ hịa ugba na na-agbọ ka ọcha na ha na-agba ụnụ ga-agbogide ọcha gbọcha ụnụ ga-ada otu n'ụda before auto pilot ụnụ ga-ada otu n'ụda before ihe ụnụ medebere otu ụnụ nọ na social media na-edisgrace onwe ụnụ otu akụnụ si enweta dị Biafra otu na ndị auto pilot nọ na social media na-eti na-agba ọja ụnụ kpọ nnu n'ihe Maazị Nnamdi Kanu chepụtachara ụnụ ọwa otu ka a ga-esi enweta dị Biafra ụnụ nọ na social media na-akpọ onye ọbụla iyi owotu aka ndị South Africa chi nweta nke ha onye na-ekere na ike enweta Biafra onye chọrọ ka enweta Biafra ị ga-join IPOB ka ịma anyị amadị Simon Ekpa anyị amadị Simon Ekpa gbuchiri ụmụ anyị Simon Ekpa butere anyị mehem n'ala Igbo ya na ndị auto pilot ngwa na ọ na-agbaghala auto Biafra Liberation Army na-agaji apụ ndị IPOB ESN ha ji eche nche ESN ha mepere kamgbe 2021 na-apụzi ha den pụzi ụgbọ Maazị Nnamdi Kanu obuzi onye isi unu kama unu ga-aga na-agba mbọ kedu afịa ote ndị IPOB isi agba ka onye isi ha pụta na-agba mbọ wepụtakwana onye isi nke ụnụ bụ Simon Ekpa ọ na-agbaghala Simon Ekpa chịrị aka kwụọ Maazị Nnamdi Kanu so Maazị Nnamdi Kanu ihe awụkwa downfall gị na-achọpụ ịdị so disgraceful ụdị ihe ị na-eme lee lawyers ịkpụrụ ka ha ga-agbapụta ha akwakpụrụ n'ime nga Muzere postman na akwari everywhere. Imagine the disgrace. Akwari no katanga ọbụla hapụta dimkpa chụmụ hapụta na airport anyị nọ na Anambra airport now. Biko nụ ịgbabi Igbo ka m dọkwa na aka na ntị ha gakwa meet unu 100 men project ahụ kwa ego ka a na-anapụ agịda ekwenye ya free ịhụ 100 men ahụ ego ka ha ji ana lawyers Maazị Nnamdi Kanu was scamming ha ji ụgba na enweghị onye na-ejide ego aga ya na 100 men watch ndị ha na-eje visit ụgba big man ha ga na-anachicha ego big men ha ga na-anachicha ego ka eji elu oche Maazị Nnamdi Kanu ga-esi nwee IPOB nọ n'over 190 something countries nya their code of conduct is next o nwere ihe niile ahụbeghị m mgbe onye isi maka ọ gara nga mgbe ọ na-eme freedom fighter ọmapụta na ọ nga ga-eso ọma ha na Maazị Nnamdi Kanu ọma ha na most of freedom fighters na-agakarị nga na ọmụta ọnọdụ na nga ụgba na-eput we pressure ndị otu ya all over the world ọ chọrọ ịnọ n'ime nga kọntrol ego ihe ile akwụkwọ ihe ọdụ ego ya na ụmụnne ya na-akọntrolu ọgwụ ego ya na ụmụnne ya na-akọntrolu ka o ji ozu dị ike n'ime Maazị Nnamdi Kanu na-anọghị nwayọọ n'ime nga ahụ nọ ka ekwuwazi okwu ọnụ ụnụ na-agbawazi soshal midia ọ na-agbawa ya na-agbawa soshal midia ka agbawazie ya na ihe Maazị Nnamdi Kanu nọ nga ahụ adọwa ego gbawazie na soshal midia elu oke otu ofu onye na-akọntrol ego ndị otu ya jụọ maka etu asị ha etikpọ n'ebe ego nọ mana Igbo bụ Igbo akwụwago IPOB agaghị aghasa ya ebidoro ANC na 1912 na 1917 ha wepụgo onye isi ha for insubordination they remove ya go and check the history of ANC they don't tolerate ọkwa Zuma to 2024 ewepụ Zuma as their leader 2024 nke anụnwa ANC ka nọrọ taa ANC afọmụ na 2012 all dedication afọmụgo IPOB Choma Ikenga Ijele ọwụgodi na enwere leaders ndị mehirenụ ewepụghachi ndị ọdọ don't come and tell us no we scam ọ karịala scam ụnọ na anụ m ebi ụnụ agaghị ekwu ihi ezinụlọ Maazị Nnamdi Kanu sa anyị na ahụhụ ụmụ anyị tara hiwe otu that is next to none in the whole world gwa m otu dị ka IPOB in the whole world IPOB is next to none in the whole world owodo scam ọnwụ na enwere onye unu fil riri ego na report ya go and register as a member ide akwụkwọ report ya openly eleba anya na millions of naira akwụrụ na IPOB wụ ụmụ anyị ekwesịrị ya for the man and ejikwa ya ọrụ ebidoro IPOB okay enwede ebe corruption na anọghị enwede ihe otu corruption na anọghị CWO corruption nọ ya CMO corruption nọ ya
town union corruption no ya enwonya found one thing ewepia ahubedi mebe president of a town union numere did ego kana age probe ya asekwa show to no wo scam o wache so Ikenga ka ngwa ke sokwu ihe na-eme na-emete number 1 won e kporo ọnụ machine IPOB po kama ị ga-anọdụ correct ihe mebiri mebi gị na IPOB po and e pro wona e chọrọ ịpụ okay so ọnwụ na ị pụọla gị pụọ ọbaduru imebi ihe ndị nọ ya nọ ka nọkwa na-achọ imezi ya na ndị believe in it believe ndị South Africa mepere ANC na 2012 nweta nwere onwe ha na 1990 gbakọ ya 78 years IPOB emedere ọfụma they are just barely 15 years this strong like this. The only challenge IPOB nwere with their leader nọ na nga kama ọ ga-anọ na nga na-achịkwasịkwa ha na nga ahụ ọ nọ relinquish leadership na-enyezi leadership advice to them ya na ọ na nga na-akwasị ya kemgbe 2012 ndị DOS a from ihe m na top kemgbe 2021-22 ndị a ezibedi ike ọ nọ n'ime nga nga kọsọ det n'ala Igbo nkụ Maazị Nnamdi Kanu ndị ihe m ji agwiri nga na-respect ihu this DOS agwara m ndị Igbo ebe ọbụla m na-aga nga na-epuchi jidesheni ha ike hi na ha aja n'ukwu onye Igbo ọbụla hụrụ this struggle n'anya kwụsị inye Maazị Nnamdi Kanu na ụmụnne ya ego were na ego na-eti ije na IPOB they will take care of him or their leader enwebedechi ha pụtara sign na Maazị Nnamdi Kanu were leader ha he is still their leader ka ngwonu ndị Igbo ngwonu na ha enwefusi ego na-eweja Maazị Nnamdi Kanu ego unu nye ụmụnne ha unu kọsụ ihe ego abụ onye ọbụla anya ha nwachitacha ọnwụ na ego anụnwa na a na-eti ya ofu ngozi ọra bụ eze ụgbọ na gịnị onye ego ka ha ji gbakọja Maazị Nnamdi Kanu na owe ego nnanụ autopilot nnanụ ha nwere otu ihe eji gbakọja na ego na attention unu na-enye sọsọ ofu onye attention kwesịrị ịwụ IPOB ka a ga na-enye so ọ nọ na chi gwa m na-achọ Maazị Nnamdi Kanu ahụ taa akwacha IPOB okwu ewele mgbe a ga-akụzi ya ntụnishi ha ga-amacha na mmiri ihe o mee yes enyere Maazị Nnamdi Kanu every support a na-enye mmadụ ndị Igbo nye ya support imekata Maazị Nnamdi Kanu mekata enyi ndị enwe ihe ọ na-eme na mma ịgwaghala ya nke na-emara mma ya achịtacha ndị propaganda ọwụjuchi na social media na-awere na-agba ọja and ihe na-ewute m na-awụ na ihe nchi ndị a n'ọnụ na-ekwu ihe ha na-ekwu n'ọnụ ana m ajụ itis ihe ọwụ ihe Maazị Nnamdi Kanu na-eduzi onwe ya tu ị na-ele mmiri niile ndị na ọchụpụta just go and listen to them enweghị ha na-ekwu ịbụrụ ha ndịkwa ekwu okwu mpụta the worst part ọwụ eme ha na-asụ ndị DOS ndị awụ okwu mpụta Maazị Nnamdi Kanu ọwụ ha gịnị ka ha na-anụ n'ọwụ oge anụma ha na-eji akpọ ndị DOS iyi ha nwere ya kwuo eze kpọpụtara Maazị Nnamdi Kanu ndị autopilot a na ha kpọpụtara Maazị Nnamdi Kanu just let them know ihe ndị niile na-achụrụ achụ ndị DOS nwa achịrị achị ma ndị nye suspension Maazị Nnamdi Kanu asọ onye n'ọda na ọ na nganye ọda ọjụjụ gịnị ka ha mere na ọ na nganye ọda siri steeti ha mgbeleche ihe ha na-eme na social media that only proves na suspension enye ha the right ndị adịdị mma iwu members not to talk of them ịnọ na inwe ndị leadership ndị adịdị mma iwu members na ndị a Maazị Nnamdi Kanu wuche ihe ha na-eme ọkwa mmadụ dịka Metusela mmadụ pugu ihe niile ndị a na-awụ ndị darịnta na ha ndị gbụpụrụ rachara ndị na-enweghị integrity ndị na-enweghị self-worth na-amadị ya bụ self-worth the last time m ga-eme n'ụwa m nọ kama m ga-ekwucha ihe withdraw ya gbuo mma nwụọ any human being especially onye Igbo ụdọ onye ofe mmanụ gbụpụ rachara that's the end that is the end enweghị gị na ga-eme ka ihe ọzọ maka ihe mebisiele mgbe anyị na-eto n'ala Igbo gị eme ka ihe kwuo ya bụ echiche ikwu opi that's the end enweghị gị na ga-eme ka ihe so ndị a na-agbụpụ na racha ka Maazị Nnamdi Kanu sị ka eti ha ele quality ha nwere o ji esoti ha na DOS ọwụ ihe ahụ ndị ọ ga-eti je na DOS gachi rol IPOB ụwa niile na rally round ihe a na ndị niile a ma njide ka ha nọ that one sef ejidekwala imeji integrity Maazị Nnamdi Kanu destroy ya nke a na-akpọ Metusela eweta ọ na-ekwu ihe today na gị weta nke o kwuru before tige dị ga ya na-asọ mmadụ oyi
onye aka Maazị Nnamdi Kanu ji echi dọsa IPOB site ige na DOS kọsụtụ ige na ebe mee ya leader Methuselah. So kedu the guarantee na Methuselah agaghị disappoint Maazị Nnamdi Kanu tomorrow? What's the guarantee? Kedu the guarantee na oru echi Methuselah ama disappoint Maazị Nnamdi Kanu pụta echi Methuselah ama disappoint tukwu ya? Maka anọ m na Methuselah Maazị Nnamdi Kanu ya suspend kwala ya nọcha suspension bata DOS are suspend that again. Maazị Nnamdi Kanu were a good leader now the same leader. The moment Methuselah be atwim ya sack ya. Oh na onwe the interest of this struggle at heart. No. Ihe trauma na ekwu might be true na Maazị Nnamdi Kanu jinya na scam mana in the process of a scam ndị niile gbata season mean the struggle wasn't the struggle now. That's the truth.